ekene ọma nọ ndị nke m yeso ekene mgbọsị ọma nọ mgbọsị ọma nọ ndị nke m ekenekwa m unu afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele dịka unu si malụ ndị mụ na afa mabụ amabụ unu ma na afa m ndị mụ na afa ka ya ama nke a bụ afa m dịka m si na-ekwu na abịa n'ụwa dị iche iche na ndị ọbụla n'ụwa nwere akụkọ maka okike ụwa nke fa ndị ọbụla mba ọbụla nwere akụkọ okike ụwa nke fa mana nke a na-egosi na ndị Igbo nwekwara akụkọ na nkọwa nke fa etu Chukwu si wee ka ụwa na nghọta nke fa onyenwa bụ ozi m na-abịa ewetaba afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele ya dịkwalụ na nwa tata n'ebe niile anyị anọ na ya dịkwalụ unu mma ana m na nkọwa ili na ofu anọ m na nkọwa ili na ofu maka na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji wee kọwa okike ụwa nke fa ọbụnadị ọgụ ọnụ Igbo ji ọbụnadị ọgụ ọnụ wee kọwa okike ụwa nke fa iji zikọ na nghọta fa na okike ụwa abụrụ ife ndị bịara abịa kụziri fa nọ ife fa malụ n'onwe fa kpọmkwem ife Igbo malụ n'onwe fa kpọmkwem ya na nke a abụrụ nke dịka ndị bịara abịa si wee kụzi na nke a bụ dịka ndị Igbo si wee malụ na eke okike ụwa nke fa si wee dị ya na fa ji ife dị iche iche wee kọwa okike ụwa nke fa na ọgụ ọnụ ibido n'ofu wee lue n'ili ka Igbo ji kọwa anya tata anọ m n'ili n'ofu a bụ nke anyị kọwago ọ n'ime ka m ji na-akọwa maka okike ama m na unu na-anụ ọnụ m ọfụma abụ Ngozi Chukwuka Adaobi Ijele ya dịkwala anyị mma ama m na ọnwa ọkụ na-acha n'azụ m na-achanye m n'anya na-achọ iwepụ a na-ewepụ na-abata nsogbu adịrọ ekwe m unu nkwa na mbịa n'izu a na anyị ga-amalite ebe anyị kwụsị n'izu gara aga site n'ịkọ akụkọ iro gbasalụ onemanigwe maka na Igbo ji ife dị iche iche akọwa okike ụwa nke fa ofeke amarụ mgbe ejike nkụ ụkwa maka na ọbụnadị akụkọ iro na-enyekwa anyị nkọwa okike ụwa nke ndị Igbo ọnya ka anyị ji wee welu mbe bụ ndị Igbo kọọla anyị ife dị iche iche kọwala anyị ọtụtụ ife dị iche iche ekenekwanụ m unu ndị nọ n'ụlọ ekenekwanụ m ekenenu m unu rinne maka na mmana na ka ife si dị kịta ife ụwa tala akpụ ife ụwa siri nnukwu ike ndị mmadụ afụkwurozi ego faji eli n'ime afọdụzi ego eji egota data ọkwa naira alụgo na naira kịta to pounds is more than 1,000 pounds to 1 naira afụrụ pounds nke a na-afụ naira o wee bụrụ ife jogbula ọnwụ ya na ọ bụrụ ọ dị egwu ndị nke m ka anyị na-aganụ n'iru ndị na-send send 200 stars to see your comment here okay nke a ife Facebook na-akọwazi if you want to see your comment you have to send stars. That's what I'm reading that's what I'm reading nya ka anyị gabanụ n'iru maka na ọ ga-adị eche nwoke mana nwoke nọ na-eche nwaanyị ọ bụrụ obele ife time waits for no man yet man continues to wait for woman na wow ka nwaanyị tee ufi ọnụ ka o tee nke nte ote nke ọ ya ete ote nke o ete na mbibele anya nke a dịzi nke a bụ mgbe nke a na kịta anọ ka ọkwa kinku ọ ya akwake na mbibele anya inwe ike ụtabe anya ọbụla ya bụ flight ihe eji wee ji obodo ọzọ nya kpata ihe eji na-echie maka na ọ ya akwado wee pụta maka na nnukwu mmanwụ ka ọ bụ ha agbala ọbịa bụlia so n'akụkọ iro Igbo ji akọwa okike ụwa nke fa ekwe m unu nkwa na mbịa n'izu anọ n'akụkọ iro ka m ga-ebido ka anyị wee na-achịkọ ife anyị na-ekwu ọ dị ebe ọ bụrụ sọ n'ọnụ m ka ọ ga-aba anụsị anya
ọ dị mma na ọ ka m kwue nke mma ka m kwue nke nghọta ka m kwukwa nke mmụta daalụnụ ya ndị Igbo na-asị na olulu ofu oge elofukwana na anyị nọ n'okike elofukwana na anyị na-akụwa maka okike ndị Igbo si na olulu ofu oge wee lue ọ ka ndị be anyị si ekwue olulu ofu oge wee lue mana dịka unu si malụ n'izu gara aga na ngwa unu na ukwe a na-ekwe na-abụ abụ na-ekwe ekwe abụ m na-abụ na ukwe a na-ekwe na-abụ abụ one maligwe ọ afa nwaanyị ka ọ bụ onye nwa bụ nwaanyị eji maka ya kọọ maka akịka one manigwe onye nwa bụ afịa one manigwe one manigwe onye bụ ifunu ya na-ekwe one manigwe m wee kwe one manigwe unekwe one manigwe one manigwe melikolobịa one manigwe nwere agbọbịa one manigwe ifuga apịa na apịa nku one manigwe nne mụlụ ụmụ zọbakwa ụmụ one manigwe ya na olulu ofu oge wee lue nnọọ ife dị egwu n'ime na olulu ife dị egwu ọ dị egwu maka na ụgani daa n'ụmụ anụmanụ maka na dịka anyị si kwuru oge anyị na-akụwa maka anị na anị nwere ụmụ ọ bụrụ sọ mụ na gị bụ mmadụ na osisi kwụ n'ọfịa nke a bụ mgbe anyị na-ekwu maka ili ma anụ ọfịa bi n'ọfịa ma ndị na-efe n'elu ma ndị ji ụkwụ aga ma ndị bi na mmiri na fani na-ebe ụmụ anyị ọnya ka Igbo ji agwa anyị ọ na-anụ n'ụkwụ ịnọ ọ na-anụ na-efe efe ọ na-anụ n'ụkwụ ịbọ n'ụkwụ ị na-ekwe ị na-akpọ afa so na akụkọ nke a gbasalụ anụ ndị niile na-efe n'elu anụ na-efe n'elu ka ndị Igbo na-akpọ ụmụ nnụnụ n'iji ghọta na ife niile anyị na-akọwa na ife niile Igbo na-ekwu maka okike ụwa nke fa na fa ji ife dị iche iche wee kọwaa okike ụwa na nghọta nke fa bụ ndị Igbo okike ụwa nke fa na nghọta nke fa bụ ndị Igbo ụgani wee dị n'obodo ụmụ anụmanụ bụ ụmụ anụ ọfịa mana ụmụ anụmanụ a na-ekwu na ya kịta wee bụrụ ụmụ anụmanụ gịnị ndị niile a na-efe n'elu kedu ife fa ji efe n'elu fa na-efe n'elu maka na fa nwelu nku nku ka eji efe n'elu nku na-erepresenti nkwọ ma ọ bụ na atụba nku bụ ikuku ọnya bụ nke gwala okike na ọ dị anọ ọsịsọ mgbe fa machapụtara n'okike mgbe n'izu gara aga ikwu maka n'izu mbụ okike malite ka anyị na-ekọwa na-ekwu si na ife izizi bụ ụzọ pụta n'okike agasịachi na ife izizi bụ ụzọ pụta bụ ofu anya mmụọ ọkwa ya na izu anya mmụọ ịnọ na ndị ọzọ ka fara wee pụta o wee bụrụ ya bụ na n'ime ebe a na tata anyị na-aka akịka na ife a na-ekwu maka ya bụ maka mmụọ anụ bi n'ọfịa ụmụ anụ bi n'ọfịa na-efe n'elu fa na-efe n'elu maka na okike ka anyị nọ n'ime anyị na-akọwa maka okike ozi m tata bụ maka okike ya na nna aka akịka ka m na-etinye okike ka ị na-aghọta dịka m si kwu na ọbụnadụ akụkọ iro ka Igbo ji akọwa okike ụwa nke fa okike ụwa nke anyị ghọta na
abịa kafa gbawalụ n'inwelu eke n'inwelu oye n'inwelu afọ n'inwelu nkwọ n'izu gara aga na-agwa gị maka gịnị nke nọ na gịnị n'ugwu ugwu bụ north nke nọ na ebe na ndịda bụ gịnị south nke nọ na ọwụwa gịnị ọwụwa bụ east na nke nọ na ọdịda bụ gịnị ọdịda bụ west. Ọ n'izu gara aga ka m kpetụrụ ndị aka ka anyị wee na-aghọta na-enwe nghọta miri emi ma anyị abịa na-akọwa na ife ndị a na-abịa akọwa na ife ndị a na-atụsa ka o wee na-ede anya dịka Igbo sikwu na onwero ife kwụsụ ya na ife kwụla ife akwụdebie ya na ụmụ anụ ndị a na-efe n'elu bụ gịnị bụ nku na fa nwere ọdachi ọ maka okike ka anyị ji bịa n'ozi a fa nwere ife ọdachi ife adị aga ka o si aga maka na anyị bụ mmadụ mgbe ụfọdụ anyị na-eche na ọsọ anyị nwe ọdachi anyị na-eche na ọsọ anyị nwa ụwa mmadụ Igbo mee ka anyị malụ na ọ bụrụ ọsọ anyị bụ mmadụ nwere ụwa na anyị na ụmụ anụ ọfịa na anụ bi n'ọfịa ma osisi kwụ n'ọfịa ma ndị nọ na mmiri na ọka anyị ekie na ọka anyị abụrụ ụmụ anyị Igbo nwere nke anyị nwe ghọta ya aghọta ịbịa na mba dị iche iche fe nwe anụ fa na-asọ ife ndị a niile bụ conservation to conserve those animals ka fada ekpochapụ na eweli eme sacred animal ọ bụla ife asị na mmụọ obodo na-alụso obodo na-asọ nsọ fabulu totem pet animal dịka ndị be anyị si nwee mbe dịka ndị agbata obi anyị si bụla eke dịka ndị agbata obi anyị ọzọ si bụla azụ isi obodo ọbụla nwere ifefa na-asọ nwee ndị na-asọ enwe maka gịnị ịghọta okike na nwekọ ya na fanwa bụ ụmụ anụ na-efe n'enu nwelu ọdachi fa nwelu nsogbu n'ụwa nke fa maka na ndị ọbụla nọ n'ụwa fa ịma ngwa m na ụwa anụ na-efe n'enu bụ ụwa anụ na-ebi na mmiri mba na ọ bụ ụwa anụ bi n'ọfịa mba ndị ọbụla nwere ụwa fa maka na ọ nwere ife na-aga ome ọ dịlụfa mma ọ nwere ife na-aga eme ụwa fa adịlụfa mma. Anụ m ekenekwa unu ndị nọ n'ụlọ taa ya maka ndị ụmụ anụ a na-efe n'elu nwere nsogbu mana tupu fa ebido nsogbu a fa amalụgo fa enwego idea na oge na-abịa oge na-atere aka oge ọdịnihu na fa ga-akwado ọnọdụ maka na ife na-akwado imefa na fa ga-adebe ọnọdụ maka na ife na-akwado imefa ya bụ na ịdị mma adị mma mmekọ ọma na-ebute onyinye ọma na ife ọma ịbata nke a na-akọwa na n'ime kafa na-enwe nsogbu a na ụfọdụ anụ bi na befa nsogbu bụ ụgani bụ oge na nni na-akọ ada afụ nni mụ na ga amarọ ife mee n'ụwa fa na nni ka ọfa mana ọ nyefa nsogbu mana fa nwelu nke a bụ onyinye okike nke fa nwe fa na-efe n'enu ya nọ nku afa na-efe n'enu bụ ife fa ga-eji wee zọọ onwe fa nọ mma ndị nwe ka fa ji a n'aka ọ nke a bụ onyinye okike si n'okike agbata obi fa na ndị fa na-adị na mma na ndị nwekọ na mmekọ na ime ife ọma ọ nwelu nnụnụ nwelu ndị ọ nwelu n'eluigwe dịka Igbo si kọwala anyị na ọ nwere oge eluigwe dị anyị nso na ọ nwe oge anyị na Chukwu na-ejekọlịta maka okike ka anyị na-akọla akịka ya na ife ụmụ nnụnụ na-emelụ bụ na fa bụli ife niile ga-adị na befa ife niile dị n'ụwa fa kpọrọ nzukọ anụ ọbụla ewee bugota nri ka eje kpogo nnefe agadi n'ime n'eluigwe debi ebe a paaki ya nri debesi ebe a
ndị nwere uche solu gbaa ọsọ ka mmiri na-elu. ụmụ nnụnụ niile wee mee etu ọ wee dịlụfa mma. Mana ụmụ anụmanụ ndị ọzọ bi n'anị nwelu nsogbu kwa n'ụgani na ana nke fa. Agụụ na-agụfa fa na-ata arụ na-atakpọsịsị. Mana ofu mba ndị Igbo ji akọwala anyị maka okike. Mbe ji aka ya wee na-enyopụta na ịbụ ụmụ anụmanụ na-ata arụ mana ụmụ anụmanụ bi n'eluigwe gịnị kpatazi na fa na-edosi arụ na fada ata arụ mana ụgani dị n'ụwa mana fada ata arụ. Mbe wee jee wee ọbịazie ọ na-asọdịfa omee ụmụ nnụnụ enyi ọbịazie ozo n'ọfịa n'enyo ka ọ malifefa na-eme etu aka mbe si wee fụ na fa na-eje n'enu na-eli nri. Mbe wee mesịa fa enyi maka na ọ bụrụ enyi ọbụla na-asaghị eze bụ enyi. Ọtụtụ enyi bụ ndị oji akpa enyi ozu. Ọtụtụ enyi bụ ndị nwee ife fa chọọ fa ji wee bịa fa gbara aka fa bịarọ maka na ife anyị dị fa mma na ọka fa bịa maka na fa ga-abịa ka afọ fa wee ju. Nke a bụ ife nwa bekee na-akpọ mercenaries mana anyị bịa ya chee na fa bụ enyi. Mana oke akpa wee bịala ya ụlọ ọnwụ. Oke akpa chọọ itinye ozu n'anị anyị amara ife ọ ga-abọlụ mana ama na onye na-akpa ụdị agwa nwere ebumnobi. Ya na nnụnụ mbe ji emesi enyi. Mbe wee na-ayị ya si ya biko kunu kpọlụnụ m jee ebe a unu na-eje eli nnụnụ ebe a unu si n'unu debelu nne unu ochie kunu kpọlụnụ m jee ebe anụ ka nlijuo afọ na-egodu m nwa bụ mbe na anọzikwanụ m ya cha ife a unu fụ bụ ọ bụkwa ọnụ na unu ya emetụ ụmụaka maka na ịma na ebi m n'ime okpokolo m ọ bụ unu na ya emetụ m aka na afụ na ọsọ ọkpụkpọ ụfọzi m ọkwa obele ife mba nwa. So ụmụ nnụnụ mebe nzukọ mbe abịa na-ayọfe ayịyọ na-ekpelufe ile ọma. Ụmụ nnụnụ emesịa afa nwee jekwa tụọ elu si onwekwa onye na-amara onye mbe bụ. Onye ọbụla mbe kwọ n'azụ ụkwụ a na-akpụ naanị okike maka okike ka anyị na-ekwu maka ya taa. Onye ọbụla mbe kwọ n'azụ ụkwụ a na-akpụ naanị onye ọbụla nyala akpa echiche wee kobe na-akpa mbe onye mkpụrụ obi ya egweli. O nwerokwa ebe esi ejebe mbe eje maka na mbe bụ ofu oji ofu ọchachala ọcha amara ebe ọkwụ. Mana onwe ka a na-ayọkalị ayị ya obi emeghalịa. Obi wee meghalịa ụmụ nnụnụ fa wee kweta na mbe ya esofa wee jee ka o jee lie nri. Ụlọ elu fụkwana na nri niile dị n'eluigwe bụ ụmụ nnụnụ tinyelu. Ndị na-esi nri nne nwee n'igwe bụ ụmụ nnụnụ debelụ. Ya na fanwa na-eje ebe a eli fa nwekwulu nkufa ji eje mbe nne ya nọrọ ebe a mbe etiro ji mbe etiro ede o nwere ife mbe weta n'ime na-ayịyọ na ilu ọma ka o kpegide. Obi wee meghalịa ụmụ nnụnụ wee kweta na fa ya akpọrọ mbe jee ka mbe jee lijuo afọ ọ ma enwụnarịfa maka na mgbe ụfọdụ na obi ebela anyị na-egbu anyị afọ ọma anyị na-alapụta anyị maka okike. Nyanwa ka mbe ji wee yọpụ ụmụ anụmanụ yogide fa wee kweta na fa ya akpọ mbe je mana enwelu nsogbu bụ kedu ka a ga-esi kpọọ mbe je na mbe na onwe ya kedu ka a ga-esi kpọọ mbe je na mbe na onwe ya anwero nku fanwa na-eje maka na fa nwelu nku mbe enwero nku kedu ka a ga-esi kpọọ mbe je. Mbe wee tụta alụ ka fa niile bụ ụmụ nnụnụ kwonye biye nku n'ofu ka fa kwonye biye nku n'ofu nku afa na-ekwonye ga-enyeli aka fa na-efezi osolufa wee felu wee jee enu
lijuo afọ ụmụ nnụnụ wee gesịa kweta n'okwu eziokwu n'ike na ọ ya wọk. Mbe tụtakwalụ nke ịbụa, mbe gwafasị kama na ife meli ya bụ na ebe ọ bụ na fa akpụ ya eje ụdị ije a, na a ga-emezi ya ka ọ bụrụ nnukwute olili, na olili a na-ejesi na onye ọbụla ga-aza afa, na onye ọbụla ga-aza afa. Ụmụ nnụnụ kweta, ndị obi folofolo, ndị ubu ifolo, ụmụ nkwọ ndị obi ufolo enwe nsogbu. Ai fakwata ya kwa eziokwu. Nke a sị na ya ya aza nka, nke a sị na ya ya aza nka, nke a sị na ya ya aza nka, apịa sị na ya nwa ya abụ apịa na apịa nkụ. Okwa etu ahụ ka fasi wee kaa mgbọsị a ga-eje olili. Olue mgbọsị a ga-eje olili, ụmụ nnụnụ wee pụta ebe fa ga-anọ wee feni. Enyegonu mbe nku, na onye ọbụla enyego mbe nku. Mbe asị na anụ ana ghọọ anụ enu maka okike. Mbe si na anụ ana keghalie onwe ya ghọọ anụ enu, si na anụ ana keghalie onwe ya ghọọ anụ enu maka okike. Etu a ka mbe si wee keghalie onwe wee nwee ike ije iso ụmụ nnụnụ wee lue ebe a na-esilifu olili, dịka nyanwa bụ mbe si tụta alụ. Nyanwa ka elu n'ebe a fa niile nọchasịa, fa isi ọmalicha uwe ebe ndị jele olili nọchasịa. Mbe na onwe ya yi nke unu ya amazi ka mbe enyelu nku ya adị. Mbe enyelu nku ụmụ anụ niile na-efe n'elu, onye ọbụla kwụta nku kwụnye mbe. Mbe wee bụsọ mma wee lue n'ọlụ n'ọcha dịzị aka ọnyanwa bụzi eze kpọzi ndị abịa. Ma unu ilofukwana na ọnyanwa bụ onye bịala abịa, ọghọzi ọbịala abịa kpala anị, ọghọzi ọbịala abịa kpala anị. Onye eku ne ọkpụ onye kpụ ya eje. Ọbịa na ara n'ụka usi nni, osie ọtọ ọnya ọmachalia ọkpọ ụmụ nnụnụ ọsịfụ na-elotazikwa ife aikwu. Fasị ka ezi ife aikwu osi unu elotazikwa na aya aza afa, unu elotazikwa afa aikwu, ilotazikwa onye asị ni ya lotara afịa, onye asị ni ya lotara afịa, onye asị ni ya lotara afịa, apịasị ni ya bụ apịa na apịa nkụ. Miwalu mbe lotalufa, unu elofukwa na afa mo, afa mbụ unu niile na-enye unu niile mbe. Ọ mbe na-aza na-enye unu niile. Onye ọbụla kweta kụọ aka, nwa aṅụlị. Obi dị onye ọbụla mma, a na-esi nri, a na-akwadobe. Ọ tere aka ebute mmanya, ebute mmiri ka enyegodu ndị si n'ụwa bịa akpịlị na-akpọ nkụ fele efe. Bute mmanya dị ya n'ime adọba. Kedu ife ekwu? Ka na-apụ mbe atụgharịa ka ezi onye nwee ifuru bute fasị ọrụ unu niile na-enye ya n'ofu unu niile nụ. Fagbakọta azụ. Mbe si gịnị? Ụmụ nnụnụ niile na onwere onye ya etinye aka ya, onwere onye ya etinye ọnyanwa bụ mbe nwe. Mba adalụ mmiri ṅụchapụ, mba adalụ mmanya ṅụchapụ. Ọ terekwa aka butekwa nke a. Maka na ndị Igbo kwu sị nọ nke ghee ala ọnya, nke ọbụla ghele eghe ala ọnya. Ozi anyị bụ maka gịnị? Maka okike. Ozi anyị bụ maka gịnị? Maka okike. 11 ka ndị Igbo ji kọwa okike. 10 ka anyị kọwa maka gịnị? Ana. 11 ka anyị nọ na akịta, maka na 11 ka ebughachilụ, maka nọ 11. 11 a ka anyị ghọta n'izu gara aga bụ gịnị? Ịbụa. Maka na ọtụtụ ife niile a na-eme n'ala Igbo na-ezoli ezo. Ịbụa 11 bụ ịbụa. 1 + 1 = 2. 12 bụ 3.
maka na ọ bụrụ na itinye uchu n'ife m na-eme ị ga-afụ na ọ bụrụ oge m na-akọwa ọnwa ka m na-enye gị nọmba, maka na ọ nwere ife dị iche dịka anyị si ghọta na ife niile dị n'Igbo bụ ife zoro ezo. Ọnya ka m ji welu ọgụ ọnụ na-akọwakwa okike ya na 11 a m nọ n'ime bụ gịnị 11 which is ili atinyela ofu ọbụlụ ịbụa ya na ị na-enye anya na ife anọ na kịta bụ okike abụọ mbọwa. Ọ bụ na ihe eje n'ozi nkụzi mgbe ị na-ekwu maka okike, mgbe m kwuru maka ịbụa ịgbakọnye ịghọta inwe nghọta miri emi na ife m na-ekwu maka ya tata ma na ife m na-ekwu maka ya n'ọnwa ịfụ ka n'ike ife niile si wee kwụrụ na ife kwụrụ ife akwụdebie ya na ebe a ka anọ. Ọ tere aka nke ghee sila ọnya, nke ghee sila ọnya. Okwu dị omimi, okwu dị omimi. Ị na-enye chi nni, ị na-esili mmụọ nni, ife ọbụla ị na-eme a na-akwụsị nke ghee sila ọnya ya na anyị na-eme mmemme, anyị na-akwa ozu, anyị na-anụta nwaanyị, anyị na-agụ nwa afa, nke ọbụla gheenụ ebupụtie a na-eli, ndị ọzọ a na-abịa nke ghee sila ọnya. Ebulu ụzọ bute mmiri mbe na alụ famili ṅụchapụ, ebute mmanya mbe si na ọsọnya nwanwe, a na-esi nri dị iche iche, agwa ọgba bute mbe tie. Gekwanụ ntị kịta ka unu ya agụ egwu nke unu, ka unu ya ekwu ukwe nke unu. Ọ na-ema n'igwe ebutezie nri mbe etibe abụ a ka mbe ji ebuli ife niile. Ọ na-ema n'igwe ma n'igwe, ọ na-ema n'igwe, ọ na-ema n'igwe ma n'igwe, ọ na-ema n'igwe, ọ na-ema n'igwe nwere ikolobịa, ọ na-ema n'igwe, ọ na-ema n'igwe mela agbọbịa, ọ na-enwa n'igwe mụ nwa nyanwa ekwu sị na nyanwa bụ nenie unu niile mbe, ọ na-ema n'igwe. Abụọ na abụ na-ekwu na afa akwekọlịta na afa ga-aza afa. Nnefe onema n'igwe na afa akwekọlịta ka farabịa na afa kwekọlịta na afa ga-aza afa. Fa wee kwekọlịta apịa sị na mụnwa bụ apịa na apịa nku, onema n'igwe ọnya bụ abụ na nyanwa bụ apịa si na ya bụ apịa na apịa nku. Na ugolo si na ya bụ ugolo nwa ọma. Fani na onye ọbụla na-aza kpọ afịa, mana mbe kwu na nyanwa bụ gịnị unu niile mbe na enyi unu niile ya na ebupụtasị nni ka a ga-eli. Kedu onye nwa na-asị n'ọrụ unu niile mbe ebulu si na onye nwanwe mbe elibe. Etu aka mbe si wee na-eli ọṅụgo aṅụa lie elie taa ife etu niile si eli oligwo fa niile no ọṅụgo taa no ife niile na-eli mbe eli gbadogie. Ndị enyi ya akpụ ya bịa ọkpụ onye kpụ ya elotazi nọ ndị akpụ ya bịa na nya wee nwere ụkwụ na akwụ ya n'azụ, nwa akwụ n'azụ na amarọ na ije dị ụfụ. Mba amarọzi na ndị niile nya na ya bịa n'ofe akwụ ya n'azụ na ọ bụrụ ya nwe onwere no edu bịa, mana nya nwachie na onye akpọ ndị kpụ ya wee bịa. Etu aka mbe si wee dala ife niile ebute weligide welichaa. Ọsị ọzọdofa na ọkpụkpụ mechaa nọ, ọsị ọzọdofa ngwa na-eni ite nkwụ. Ọ bụzi na onwe nke fọ na ya chaa mbe onwezido onye ọ jụrụ, mbe gbakọta afa niile azụ, mbe wee lichachasịa likalia ka ọra okpokoli ya abata nkwụ ọzidia fọ wee nọcha wee kwado ụna iwe wee gba ụmụ anụmanụ ụmụ nnụnụ. Maka gịnị? Onye ka a ga-eme ọdị mma, onye ka a ga-eme ọdị mma. Onwe ndị na-amarọ na ife dị njọ karịa sọsọ mgbe o melụfa.
onye ka ọ ga-abụ eme etu a ọ dị ya mma, kedu ndị ọ ga-abụ eme etu a ọ dịfa mma. isi nwee ndidi, nwee obi ebele maka okike ka m na-eweta ozi a. Etu a ka mbe si wee ndị ụmụ anụmanụ ụmụ nnụnụ si wee jee mee nzukọ iwe wee fa wee kwuo na fa ya na-alụcha mbe nku na fa nyeli anya enye nya na ndị Igbo sịrị ọbịalube m abịagbu na mmanụ ọya akpụkpụ akwụna ya n'azụ. Onye mmele ife ọma lụta m, onye imele ife ọma lụta anyị. Mana onye na-ata na-abụ na-arụ ọ na-ata na-agbụkpọsị anya, ị ga-ama ọnọdụ ịnọ gị na onye anọ. Etu a ka ụmụ nnụnụ si wee mee nzukọ wee sị na afa ga-eje n'alụ mbe nku niile na mbe emewa n'afọ obi. Onye fa akpọ akpọ bịaziri abịa kpala anị na-agwazi fa na ọfa abịala abịa na alụfa nni fa niile lichapụ, na alụfa ife ọṅụṅụ fa niile ṅụchapụ, na alụfa ife ọtịta fa niile tọchapụ. Ife niile eji eme ọgbakọ zuru ebe a. Etu a ka fa si wee megide wee nagide ndụ mbe. Onye bịa ọdọlụ nke, onye bịa ọdọlụ nke, onye bịa ọdọlụ nke, onye bịa ọdọlụ nke. Ụna wee luenu ka ezi ka mbe ya esi na elofukwana na ofe efe wee bịa o ya efekwa efe wee nanụ maka na okwu onye ji bata ka o kwesị iji wee pụ. Ọ bụrụ na ofele efelu bata, o kwesịrị ifele efelu pụa. Ọ bụrụ na ọ galụ njem bata, o kwesịrị ịgalụ njem pụa. Ya ka mbe ga-esizi wee na maka na ife ndị a niile bụ etu okike si debe ife niile, na ife niile nwere usoro. Ife niile na ụwa ndị Igbo nwere usoro, okike nwere usoro. O etu a ka ife ndị a niile si wee na-aga. O wee bụli ya bụ na mbe enwezi nke oye jina nọdụ n'imi oligo oke nni, nọdụ n'ime okpokolie zaa zaa n'ime okpokolie. Kekwanụ ka oye esi wee nazi mgbe agụụ na-agụ ofe nwụrụ efe, ọ bụrụzia kịta afọ jugolie maka na-ekwu na ọnụ na-eli eli adịrọ mma ekwu agụụ. Maka na ndị Igbo si na ọdịgo ụmụ Igbo azị kịta si na ọdịgo committed, ọ ya achọkwa ka ọ na-eli na-aga. Etu a ka mbe si wee kafa si wee kwado na onye ọbụla na-efe n'ana na-efe n'ana na-efe n'ana na-efe n'ana. Ofefa na ka mbe na-ayọfa maka na iwulili bụ na anyị enwelili onye obiọma. Anyị enwelili onye obiọma. Ofu nnụnụ onye obiọma asịlụ mbe na ife menụ bụ na ya ebudatia n'ụwa kama na ya efeluru ya naanị. Na anya budatia n'enu ụwa, mbe weluzie aka ya chọpụ ụkwa wee na lue. Etu a ka ofu nnụnụ si wee nyelu mbe aka wee budatia wee jee debie n'enu nnukwute ukwu ọjị. Mbe wee kolu n'enu ukwu ọjị. Ọ n'ukwu ọjị a ka nnụnụ rapụrụ mbe wee yọba ya wee sị ya biko na ya ma na ihe ebuluro m ụnọ kama na ofufe ka nchọ ka imeelụ m. Ilue izielu nwunye m si anya biko na m ose nya biko nya bupụtelu m ife niile dị nlo, ife niile dị nlo anyị nwee n'ụlọ. Nya bupụta nya debie naanị ebe a ukwu ọjị adị. Ọ ga-abụ nsi n'enu ebe a dakwasị n'ife dị nlo ka m na-etiwa maka na gịnị na m bi n'okpokolo. Mana nnụnụ mbe na-ezi ozi a afịa bụ gịnị? Ochintị. Afịa bụ ochintị. Na mgbe anyị pelu mpa anyị mana anyị ji abụ ochintị na-abịa mbego na-abịa, ochintị na-abịa mbego. Neke n'isi dịka isi nwa mo n'ọbụrụ ọkwọ, neke n'aka dịka aka nwa mo n'ọbụrụ ọkwa, neke n'ọnụ dịka ọnụ nwa mo n'ọdịrọ.
ọsị nwelu nke one adịele nwele anyị ma na anyị na-enwe egwuregwu a dị ịbụa. Anyị nwere egwuregwu a dị ịbụa. Anyị ma na egwuregwu a dị ịbụa na-eke ụzọ na abụ wee na-eke ebe anyị na-eje mkpọta nwaanyị, mana nke a bụ oge ọzọ. Ya nọ wee nnụnụ a na-akpọ ochintị, ọnyanwa bụ nke mbe na-ezi ozi. Mbesia, ị na-anụ ife m na-agwa ya? Si isi na ị na-anụ ife m na-agwa ya? Mbesi ọsị mbe na na-anụ ife ị na-agwa m na n'isi m lue m zie nwunye ka o bute. Mbesia maka ọ na-efepụ mbe na-ekwuzi. Nyanwa ka mbe, nyanwa ka nnụnụ ochintị galụlụ. Kama ọ ya agwa nwunye mbe si ya na mbe si ya bute ife niile dị nlo debe n'ukwu ka o wee daa, o jee kọlụ nwunye mbe ife ọzọ. Nwunye mbe kwakọla ya na-apụta maka na ndị Igbo sịrị na onye chie kwadoro igbunu na fa na-ebugodo ụzọ anụ ọfịa chie kwado, fa na-ebugodo ụzọ mee nya onwelu ntị anụla ife oti anya afọ ụzọ. Maka na nọ n'okike, maka ozi okike ka m na-eweta ebe a. Ọ bụrụ akụkọ iro ka m bịa ịkọnụ, mana dịka m si kwu na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Nke a ka m ji na-ekwu sị ma ọ bụ akụkọ iro na-akọwa okike ụwa nke ndị Igbo, ma afa anụ ndị a niile na-aza n'ọfịa na-akọwa okike ụwa nke ndị Igbo, ma nni na-eli na-akọwa okike ụwa nke ndị Igbo, ma emume na mmemme ị na-eme na-akọwa okike ụwa nke ndị Igbo. Nya adị m akọ ife ndị a maka na m bịa ịkọlụ ndị nta akara akụkọ iro. Ife m na-akọ bụ ka anyị wee na-akọwa wee na-enwe nghọta mili emi gbasara okike. Ebe a ka nwunye mbe na-akwapụta ife niile dị iche iche na-etinye n'okpuru ukwu ọjị. Okpuru ukwu ọjị kịta agwala ya anyị gbusisie na ndị a bụ osisi ndị ochie nọ na-ebute n'ebe a ka ndị amụsị na ndị ama agba na-eje eme nzukọ. Anyị wee gbusisi osisi nnukwu ukwu ọjị mbuze wee na-ebu ndị Igbo maka okike. Maka na ife niile dị n'okike nwere ife kpata ojide, nwee ife kpata eji mee nye etu a. Mgbe okike na-agbawa, agwara ya na anya ịnọ na izu, agwara ya na fa bụ ofu. Ọnya ka okike bụ ofu ji gbawa ka ife ndị ọzọ wee gbawapụta n'ime. Ọnya ka o ji wee lue na ebua ọbọwa. Na mbọwa ka anyị ji wee ebua anụnwa bọwakwala wee na-amụnye ya na-enye ya ịnọ. Ya na okike bụ dịka m si kwu n'izu gara aga nọ maka mgbawa na mgbanwe. Maka mgbawa na mgbanwe. Maka na ndị butela akụkọ nke ụwa fa asịlụ na chi ukwu fa bụ fa na-akpọ God na ọ bụrụ Chukwu na ọ dị iche. Ọ bụrụ ife ọbụbụ God, ọ bụrụ ife ọbụbụ Chukwu na ife ọbụbụ God. Na God kwulu sị na fa ekechaa na mgbosi nke 6 ka fa jezie zube ike. Na ndụ ndị Igbo na okike ụwa nke ndị Igbo, okike ada ezu ike. Okike nwere ezumike. Okike na-aga kwa ụbọchị. Nya na mgbe nwunye mbe na-akwabata ife dị iche iche na-etinye n'okpuru ukwu ebe ọ ya nọ dịka onye chie dị n'izu ife ya emie. Maka nọ ife nyanwa ji aka ya metalụ onwe. Ya na mgbosi a chie pugo na ojigola aka ya metalụ onwe ife nọ ya ejekwa ife o ji aka ya metalụ onwe. Nwunye na-akwabata ife niile ọ na-akwabata nyanwa n'olu na nnukwu ọjị kpọọ nwunye
tuenye afa si ana ọmụnwa bụ di na-akpọghị ịnatakwala ozi mee nwunye si na ya anatala ozi mbesia ị na-anata itisigolu m ife niile dị nlo osia na ya etisigolu ife niile dị nlo mbesia isi gịnị osi mbe na ya etisigolu ife niile kpọlụ nkụ na ya etisigolu ife niile kpọlụ nkụ mbesia na mụ si ana m ajụ si itisigolu m ife niile dị nlo itisigolu m ife niile dị nlo ka m wee daa mgbosi a nwunye ya anụkwuru ife ọ na-ekwu maka na ebe ọ nọ bụ ebe tele aka ochintị ezile ozi na-echi ntị ochintị ezile ozi na-echi ntị maka okike ochintị ezile ozi na-echi ntị nwaanyị a na-ajụ ajụjụ nọ n'ebe tele aka o wee bụrụ ya bụ na mpiti ekwe maka na mbe na-achọ ka ọ confirm ozi na nwunye ya nata nwunye ya na-ekweta na ọ nata ozi etu a ga-abịa na ịnọ na fonu na-akpa nkata ị na-ekwu onye ị na-ekwu onye na-agwa eche na ị na-ekwu ọ na-aza ya na ị na-ekwu mana nke a bụ na nwunye mbe na-agwa mbe na mụ natala ozi maka na ozi eziri bụ aghọtara ife a na-ekwu ya were ife niile ti mkpu nya ife niile kpọrọ nkụ ti gbolu ife niile kpọrọ nkụ ife niile na-adụ adụ ma ntu ma gbamgbam ma osisi kpọrọ nkụ ma igwe dị iche iche nwunye mbe wee jee kpakọba ife niile a na-eyi na-eti wee jee tisie n'ebe a mbe na-ajụ asịa mba na na-ekwu ị na-aghọtakwa ife na-ajụ na na-asị ya itisigolu m ife niile dị nlo kedu ife dị nlo anyị eti ọkpọba mbe kpọba afa ife dị ka nku ije n'ụlọ ọkụkụ ịzachatasịa nkufa niile debeleba iwụsịa ije na n'ebe mgbe mabatụ ebe osisi owu nnukwu osisi owu ọ na-aga olu ọ na-ewepụtasị osisi owu kọtinwu tinyesịa ọsịa ime ị na-elote ife niile ọsịa na anụ nọ ife anyị kwu ka mme Chineke ọ tere aka mbe jụọ nwunye sịa ngwa n'ite isigo ka ndazia nwaanyị kweta mbe ebulu onwe ya tụpụ daa walisie ọ bụla ife o metala onwe ya ọ ya ata nwaanyị ụta na ozi ezi nwaanyị ọ ya ata ochintị ụta na ochintị ara anụ ife ọ ya atọ ụmụ nnụnụ ntụ nọ ife o metala onwe ya ife anyị ji ekwu ife a maka okike kedu ọnya ji aka ya metala onwe ya ife ọ na-aya o wee nọlụkwa ebe ahụ ghasasịa chi enyeli aka na o nwero ife ga-eme ka agbarapụsịa mmadụ kpamkpam o wee fụ anya nri anụ kedu ife a na-akpụ ya maka na ụmụ anụ dị n'iche iche nwe gbadola afafa dị n'iche iche arụrụ ọ bụrụ danda anyị nwelu danda bụ nyanwakwu si na ji nọ n'ukwu nne na nke nọ n'ukwu nne ya na farasị ka akpụ aka ya na farasị ka akpụ ọkpị ya ma n'ọnya nwa pekalịsi mpe na ụmụ arụrụ niile ọnya ka o ji bido ka ọ na-achọ ibido okwu ọkpọ ọdọ aka na ntị kwa ụmụ anụmanụ si mana biko na ife a nchọ ịkọlụ unu nkọsịkwalịa unu onye ọbụla amụkwa na amụ nkọkwalịa unu ife a na-achọ ịkọlụ unu biko nu onye ọbụla amụkwa na amụ kedu ife o ji na-ekwu maka na danda ama na ya pekalịsịrị mpe maka na ọ bụ na ọ pekalịsịrị mpe na ụmụ arụrụ niile kedu ozi ka ọ na-apụta n'etu ọnụ na-anya isi na-aba
na ife emekalum nara okike mo okemo na ara na ife emekalum ojibu na ngozi na onyinye chukwu nyem na ara na ife niile anyị ma elusinya ọ bụ na ọ dị n'ọtụtụ nke bụ na mụ je ikwu nne m ọ bụrụ ọsọ na mụ nwa o mee n'ikwu nne m meela ụmụnna m kpata na mba ji ife arasị ka akpụ aka nke ndị ukwu nna rasịa ka akpụ ọkpa kesi ka akpụ aka adandara kedụzi ka akpụ ọkpa adandara nke a bụ akụkọ oge ọzọ ọ bụrụ maka danda ka anyị na-ekwu maka ya onye anyị na-ekwu maka ya bụ aṅa nri ọ bụrụ na ịma ala aṅa nri ọ bụrụ na ịbụ nwa igbo too n'igbo ihe ama aṅa nri ọ arụrụ isi okpukpu ka ọ bụ ọ na-eji ezigbo oji ọ na-ebu ibu isi ya na-adị okpokpo ọ bụrụ na ife igbu aṅa nri o nwee isi ọ na-esi ogili ọnya ka aṅa nri na-agafe mbe wee yọbịa wee si anya biko nya nyele ya aka anya nri wee nyelu mbe aka wee kwụsịa mbe nya na ududo kwakọchịkọsịa mbe ọnya akpata na efu mbe ebe niile a ifuru osi tiwa ifụsịa na mbe nwesị patan ebe fasi wee nyachikọsị mbe ilu na nke ndị Ghana fa akpọ ọnya anansi aṅa nri ọ maka okike ya na ife m ji bịa n'ozi m tata bụ ịchụ aja maka na anyị ekwuena maka onemanigwe bụ akụkọ maka okike maka na ịfụ na mbe na chi ekeli ọfụma mana ọ bụrụ etu a chi si wee ke mbe mgbosi okelu mbe ka mụ na gị ji malụ mbe tata maka na mgbe chi kelu mbe na-ekeri ya na okpokolie ya echowa ekelu mbe na okpokolie dị ofu mana ịfụ na mbe a na onwe ya mesizelu ekeghalị anya onwe okpokolo chowala echowa okike maka na ofeka amarọ mgbe anọ ke nke ụkwa ozi a bụ ozi njibịa n'izu ụka gara aga maka okike wee bịa n'izu a wee na-agbatị ya wee na-eje wee were akịka wee bịa tinye n'ime maka na nkwu si na n'izu ka mmụọ na mmadụ na-agba izu mgbe anyị kwu maka okike mbụ kwuo maka izu nke mbụ kwuo maka izu nke abụọ kwuo maka izu nke atọ kwuo maka izu nke anọ igwu anya etu a ife ị ga-enweta bụ gịnị ife ị ga-enweta bụ 16 days abalị 16 n'izu gara aga ka anyị nọ kọwaa mana ọ bụrụ na anyị atụnyere m aka n'ime mana okwu ọbụla a na-ekwu nwere nke ekwu na nkịtị o nwere kpata eji kwue n'izu gara aga ka anyị kwu na n'anyasị bụ nyanwa na-amụta ụbọchị anyasị bụ nyanwa na-amụta ụbọchị mbịa kịta wele aṅa nri wee nye nkọwa maka nkeghalị ịbịa kịta wele aṅa nri nye nkọwa maka na ife niile ezolo ezo ife niile okwu niile ezolo ezo ị na-aga onemi ị na-aga onemi ị na-aga onemi ya na akụkọ maka onemanigwe akụkọ maka mbe akụkọ maka etu mbe si wee da etu ochinti ife niile a na-akọwale n'okike akwụrụ ofu ebe na ọ na-aga okike na-aga ọ bụrụ ekesịa ekega ọ bụrụ na ekesigo ka a mụrụ mmadụ nye akara aka nye echi nye ife ndị a niile bụ maka iji nye aka ikeghalị ọnya ka Igbo ji gwa anyị si na maka ozi m tata ịchụ aja site n'ịchụ aja ka Igbo ji wee mee anyị osochi eme isochinye aka okike maka mgbanwe na nkeghalị maka na ofeke na asị na o nwere ife bụ ife
maka nke a bụ ụwa nke ndị Igbo. Mana ije n'ụwa nke ndị ọzọ ị ga-afụkwa ụdị akụkọ a, ụdị atụmatụ a ị ga-afụ gbadie n'ime ụwa ndị ọzọ. Ya na ozi m tata bụ ịchụ aja na-akọwala anyị na okike na-agwa anyị maka ịzụ afịa dịka anyị si malụ n'izu gara aga na ife eke kwulu na-eke bụ ụzọ pụta si na ka ya jebe na ya na-eje ịzụ afịa. Kedu ebe ọnọdụ a dị? Ọnọdụ a dị n'ọwụwa bụ ebe n'ọwụwa anyanwụ, in the east. Nyanwa nọ na east bụ eke. Ọ sị na ya abịalụ ịzụ afịa. Ya anaghị mana ịzụ afịa anyị na-ekwu bụ ofeke ya aghọta ya na ọ na-abịa ịzụ afịa, akpọli eke, ọ na-abịa ịzụ afịa. Mana ife ọ na-eme ka ịghọta bụ na ịzụ afịa bụ gịnị? Negotiation, ebe a na-enegotiate. Ọ bụ na ife adịrọla mma ka o si dị, inwe ike jee ikpe. Ije ikpe, o ikpe a ka ndị nwa bekee pụta, ndị be anyị atụgharịzi anya kpụọ onye ekpele, ikpe ekpele. Jee ile ọma, jee ikpe, jee ekpe ka o si dị. Ya na ịzụ afịa bụ n'izu ya ka n'izu gara aga iji wee ghọta na mmụọ na mmadụ bụ n'izu ka fa na-enwe nnọkọ. Ya na gị na mmụọ na anyị na mmụọ na mụ na gị na mmụọ na-anọ nzukọ n'izu. Kedu ife izu n'izu a bụ? Izu n'izu a na-agwa gị maka mgbanwe, ike mgbanwe. Ya ka ị wee ghọta na okike akwụrụ ofu ebe. Ọnya ka mbụ ji wee gbawa nye gị ịbụa tọrọ ebe ọtọ, ịbụa nọ gbawa gafee ịtọ nye gị ịnọ. Ya nọ na ịtọ bụ nwa ịbụa bụrụ nwa mbụ. Ka ị wee ghọta na ife ofu ife dịnụ Igbo gwara anyị bụ nyanwa bụ amasị bụ nyanwa wepụta ife niile. Mana ife niile a gbawapụta na ya nwere ike n'imefa. Ya na ike okike ka enyere anyị mụ na gị bụ mmadụ n'izu ka anyị wee ghọta ife ọ na-akọwala anyị bụ ka anyị wee ghọta na ife adịrị etu eburu ọdịnarị etu a na ọ bụrụ ya bụ na ọ dịghị etu a na ọ ya adịgide mba. Ọnya ka eji gwa anyị n'izu a na-ekwu maka ya bụ nwa ụbọchị. Ya na ike mgbanwe anyị na-ekwu maka ya bụ kedu ife a na-agbanwe? Ife a na-agbanwe bụ ọnọdụ mụ na gị. Anyị afụgo ka ụgani si wee dị n'obodo ụmụ anụmanụ. Ụmụ nnụnụ na-efe n'elu wee gbanwee ụwa fa, wee gbanwee ọnọdụ fa site n'ibulu nri dị iche iche jee debe n'elu, site n'idebe ndị ochie fa n'elu ebe a na-eje ebe fa eje na-eli nri. Anyị afụgo ka mgbanwe a si wee bata n'ụmụ anụmanụ dịka mbe bịa wee nyota ha na ndị a na-ejekwa elini ka nyanwa gbanwee ọnọdụ a. Ọ gbanwee ọnọdụ a wee sorofa jee n'elu. Kama na anyị ma na ife kpata o ji bụrụ mbe dịka anyị si ghọta mgbe m na-akọwa maka ikenga na ọ bụrụ odogwu abụrụ maka na ibu odogwu gị welụ nke gị welụ nke onye ọzọ. Na odogwu bụ na ọ bụ na ikenga gị baile kalịa ịghọ ọgaranya ịma na ị ga-enye enye. Odogwu abụrụ maka mkpagbu. Ife ndị a niile bụ ka o si dị n'ụwa izu nke ndị Igbo. Ụwa izu nke ndị Igbo maka na ọ bụ na odogwu nwee ife niile maka na ife na ikenga ya abaile karịsịa nke ndị ọzọ, ya bụ na ọ ga-akpagbu ndị ọzọ. Mana n'ụwa izu nke ndị Igbo a ga-atụgharịrị ya. Odogwu aghọọ gịnị? Ọgaranya aghọọ gịnị? Onye ga-enye.
onye ọ ga-alụ ga-enye ya na odogwu udo na mba ga-ezikọ na mba a ga-enwe ife na odogwu nọ na ngwulu ga-ezikọ na ngwulu a ga-enwe ife ọ bụrụ oji ụmụnne ya azụ odogwu ọ bụrụ oji ụmụnne ya azụ odogwu ọ bụrụ oji obodo ya azụ odogwu maka na odogwu ọ bụ maka ikenga ya na ikenga a site n'ike okike mana okike na-agwa anyị na ife niile enwere mgbanwe ya na ọ gaala ya na ọ ga-enye ndị ọzọ na-agarụnụ maka mgbanwe maka na ọ marọ onwe ike echi ọma mbụzi ya bụ odogwu enwe ike echi ọma mbụzi ọgaranya ya na ife Igbo mee ka anyị ghọta na ịchụ aja bụ n'okike ka a nọkọwala anyị maka ya na ụlọ ọba ka anyị wee ghọta na mgbanwe na mmụọ na mmadụ na-enwe nwekọ n'izu n'izu mana nzukọ a na-eme n'izu n'izu bụ maka gịnị maka mgbanwe gịnị ịgbanwe ọnọdụ ya na ọnọdụ abụrụ etu ọ dị ọ bụrụ maka na ọ dị ofu ọ makata na ọ ya amalụ na-eje mba ọ bụrụ maka na ọ makarụ tata na ọ ya adị njọ na-aga mba ife na-erughalị ọnya ka anyị ji bido na mbụ gụgide lue n'iteghete a anyị kwue n'ebe a ka ọ kwụsị na ịba n'ili olie ya na ili bụ nnaghachi ịbanye na mbụ ọ n'ili ka anyị nọ okike ụwa Igbo si wee revert achịakwa na mbụ anyị lue na mbụ wee kwubekwa maka anya bụ mbụ ofu na ofu nke bụ ili na ofu anyị lutekwa gịnị ịbụa na-agwa anyị maka gịnị mgbawa na mgbanwe ọ bụ na enwero mgbawa ọ bụ na enwero mgbanwe ihe enwe ịbụa ọnya ka Igbo ji kpọọ ọnya ịbụa abụwa ọnya ka iji nweta wa na nwe mgbawa na mgbanwe ya na ọnọdụ ka a na-ekwu maka ya fa ji eje fa na-anọ izu a ya na ị na-ekwu maka mgbanwe na okike ịghọta na ife ị na-ekwu bụ nkeghalị ya na ife eke na ekesịrọ na ya mba ha onwe ndị amụrụ fe nwe aka na-abụ mana tupu fa na-anaghachi fe nwezi aka chacha onwe ndị amụ fa na-aga ije tupu fa na-anachi fa dị agazi ije onwe onye ọ dịlụ mma tata a na-anụ afịa ọbụla ya bụ karịsịa mana onwerozi onye ma ebe ọ nọ tata adịọzida anụta afịa chachalị ya na mgbanwe ka a na-ekwu bụ nkeghalị ya na ọ bụ na ị nwere ike niile gị na mmụọ na-eji izu n'izu nke ịma na ọ na-amalite n'ụbọchị nke bụ gị na nwa anyasị ịma na ọ na-agwa gị ka izu anyị na-eje ka ịlọta nọ maka okike na nkeghalị mgbawa na mgbanwe ya na nkeghalị anyị na-ekwu n'ime ya na-eme n'ime ụbọchị nkeghalị mgbawa na mgbanwe a bụ nkeghalị bụ n'ụbọchị ka ọ ga-eme ọ bee n'anya foru ọ ya ebe n'anya foru maka gịnị ọ ga-agbagwoju ya anya ofu mgbọsị ka ọ ga-agbanwe ọ bụrụ mgbanwe na mma ọ bụrụ mgbanwe nke na-adịrọ na mma mana ife ị na-eche na ọ dịrọ na mma bụ mma nọ ife eji ezikọkwa mkpulu ma na ọ ga-adị oji ọ ga-adị ọcha aka ma adị oji ka ọ dị ọcha oji na ọcha onye ka mma ịdozi mmata oji ọcha oji na ofu aka ya na nke anyị na-ebe tata na ya afụ alụ anyị fụ tata adịgidero ka anyị na-ebe na ya afụ alụ onwe ndị nọ na-enwe aṅụrị na-eme oke emo ụwa m amakarịsịa
mana nke a na-eti tata na okenye na uwe ya makalịsịa nwee ike n'oge na-abịa n'iru ọbụnyanwa ya ebekalịsị maka gịnị maka mgbanwe na mgbanwe maka mgbanwe ya na ụbọchị ka ife a ofu ife a ga-eme obee n'anya foru onye a na-asị etu aka ụwa dị etu aka ụwa dị na ofu ụbọchị ka ndụ ị ga-agbanwe ọ na-asị etu aka amakwa m na ọ dị amakwa m na ọ ya ekwe omume amakwa m na ọ ya adị etu a ya na ụbọchị ị na-ekwu maka ya bụ ụbọchị oke ụbọchị oke ụbọchị ọnya ka o ji gwa anyị n'izu gara aga na chi na eke na ụbọchị na chi na eke abụrụgo ofu ụbọchị chi na eke wee bụrụ ofu ije gekwa ozi last week ka ịghọta ife m na-akọwasị maka na nke kwụrụ nke akwụdebie ọnya ka o ji gwa anyị maka eke na mgbọsị chi na eke bụrụ ofu eke ụbọchị chi na eke aghọọ n'ofu maka gịnị n'ụwa bụ afịa ebe a ka ị ya aghọta na mgbe eke bịa sị na ya jere ịzụ afịa ka ịghọta na ọ dị ekwu na ya nọ n'ọhịa na-ele anụ efi ma ọ na ya nọ na nkwụ na-ele ogili ma ọ na ya nọ n'afọ na-ama rice ife ọ na-agwa ya ịzụ afịa bụ na ya bịa sie negotiator ise negotiator onyanwa bụ onye na-ayọtalụ mmadụ na-akwụdolu ya na ụbọchị na chi na eke dị fanine aghọọ n'ofu iwe na-akpụ ya ụbọchị oke ya nọ n'ụbọchị ka ọ ga-anọ gbanwe ofu ụbọchị ka ọ ga-anọ mee o nwere ike bụ na otego o ji nwayọọ nwayọọ na-amụ ọkwa dịka mgbe mbe jelu nzukọ ụmụ anụmanụ ụmụ nnụnụ mgbe mbe jelu nzukọ ụmụ nnụnụ ma ọ bụ mgbe ụgani bido na ụwa ụmụ anụmanụ na-eme ụmụ nnụnụ na-eme ụmụ anụmanụ ndị ọzọ ike na mgbaala na mba akarọmalụ na ụgani a ga-ebuteli ya mgbanwe mba amarọ na ụgani a ga-ebuteli ya mgbanwe ya na oge eji nwayọọ nwayọọ na-eme ya ka o ji gwa gị n'izu ka anyị ji aba nzukọ mana ọ n'ofu ụbọchị ka ọ ga-anome ya na mgbanwe dị maka ịchụ aja ya na ife eke na-agwa anyị bụ na eke na chi na ụbọchị ịbụ ofu na-agwa anyị maka nkeghalị kedu ife ga-eme ka nkeghalị akweme igbo mụlụ mụ na gị igbo mụlụ nze mụọ ọzọ igbo bụ akụkọ ụwa nke fa ka anyị na-akọ igbo bụ okike ụwa nke fa ka anyị na-akọ igbo wee gwa anyị nọọ ịchụ aja ya na anyị na-ekwu maka ọgwụgwọ ọya anyị na-ekwu maka ime ife dị ka ọ wee dị mma anyị na-ekwu maka ime ife dị mma ka ọ wee makarịsịa anyị na-ekwu maka ife siri ike ka ọ wee dị mfe anyị na-ekwu maka ebe ọchịchị ịgba anyị na-ekwu maka ebe anyị na-aghọtara ife anyị na-eme anyị na-ekwu maka ebe anyị na-asị na ya afụ alụ na ife ndị a niile bụla anyị ife na-echu anyị ụla na anyị ga-enwe nke ikeghalị ya maka gịnị na okike creation ndị Igbo akpọrọ ya na-ekego fa akpọli okike iji nwa nọọ ife na-eme eme nọọ ife ka na-eme eme nọọ ife ka na-aga aga onwero mgbe ejigwa ya n'okigo onwero mgbe ejigwa ya created ọka Igbo si ọka nghọta Igbo ọka okike ụwa nke ndị Igbo Igbo gwa ya nọọ ife na-eme eme nọọ ife na-eme eme nọọ ife na-eme eme ya na ị ga-ekeghalịnwu site n'ịchụ aja ị ga-agbanwenwu ọnọdụ ị ga-echenjinwu situation ị ga-echenjinwu condition ị ga-anọghalịnwu ọnọdụ
site n'ịchụ aja. Ọnya ka Igbo ji wee gwa anyị, maka na a na-ekwu ịchụ aja ofekechee na ọsọsọ mbụ ibulu ijelu n'afịa gote ụkpa, golo ọkụkụ tinya, golo ewu tinya, bulu nzu, bulu nke a, bulu go tv. Onwe ndị na-eje asụnye ma tv na ime mmiri ma ọ si ya ma ọ sịrị ya. Ụfọdụ ma ndị Igbo ịkwanye ụlọ na River Niger maka ịchụ aja. Mana olofue na ịchụ aja kasị mkpa bụ ofu ife nkwụ n'izu gara aga: ịwa ọjị. Ịwa ọjị na ịtụ nzu. Ọnya ka o ji gwa gị n'izu ya ka o ji nye gị ụbọchị. Ịwa ọjị na ịtụ nzu, o nwere aja karịrị ya. Ịwa ọjị na ịtụ nzu ka ị wee keta okike a na-eke agwa gị n'ụbọchị ka ị na-awa nzu, ka ị na-atụ ọjị, ka ị wee nata okike ụbọchị nke gị. Ya na ife nkwọ bụ bịa, ife ụgbọ nkwọ, ụgbọ chi nkwọ, ife ụgbọ chi nkwọ ji bịa bụ oke gị nwa, ka ịratịa ka ị nwee ike ịrata oke gị n'ụgbọ nkwọ. Ife ụgbọ nkwọ ji bata, ife ị na-akpọ ụbọchị taa, ụbọchị nke taa, na o nwere onyinye obubata. Nzu bụ ife izi ya na ọjị ị ga-eji wee nwee ike ịchụ aja, wee nwee ike wee gaa anya bụ ịzụ afịa, wee nwee ike kwuo okwu n'ọnụ, kwupụta, negotiate, ekwuesi na ka nke a ga-esi wee dị, ka emee ya etu a ga-agbanwe nwe, wee nwee ike wee mee ya ka o nwee ike wee mee. Maka na Igbo agwago anyị site n'anyanwụ seta ọza na Olise ekezu. Site na akụkọ gbasara anyanwụ seta ọza na Olise ekezu. Ya nọ ebe a ka m ga-eweta akụkọ na ozi nketa n'isi njedebe. N'izu na-abịa na aga m amalite n'inyekwa ntụziaka onye bụ anyanwụ seta ọza na Olise ekezu, ka anyị wee fụ ụlọ ịchụ aja ba, ka anyị, maka na Igbo bụ practical science. Igbo abụrụ ife a na-akọ akọ, Igbo abụrụ ife a na-ede ede, Igbo bụ ife a na-eme eme. Ya na Igbo bụ ife a na-eme eme, a na-awake Igbo awake. Ya na a na-ekwu maka okike 11 ịbụwa, ka ị mata etu isi wee nwee ike ịwake ya bụ ịbụwa, wee nweta onyinye amala sie n'ime wee pụta, nke bụ gịnị? Ịchụ aja. Ị ga-esi n'ike wee nwee ike wee gbanwee ọnọdụ site n'ịchụ aja. Ekene m unu ndị nke m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọnyanwa bụ afa m. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Deemenụ, daalụnụ. Ka anyị gụkwa abụ m ga-eji mechi, nke bụ gịnị? Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbadalide. Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Atụchukwu bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Emi South bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Nwogu bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. James bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Ntochukwu bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Chemelie bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Chidi bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Nke bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Onye ga
achọghị okwu mgbadalide mgbadabụlekwe ọnya afụti isi n'itebunu melokolobịa nwonye menu nwa mgbada na egwu ebido mgbadabụlekwe mgbadalide nne ya tijolo tijolo tijolijo tijolo tijolo tijolijo mgbadabụlekwe mgbadali nne ya tijolo tijolo tijolijo nna ya tijolo tijolo tijolijo mgbadabụlekwe mgbadalide nwa mgbada na egwu ebido. A group hug. Thank you ka ọ dịrị n'izu ụka ọzọ ndị nke m ụmụnne m nji eme ọnụ daalụnụ o ka ọ dịnụ bye ka emesịanụ.